Dịka anyị ji ugbu a nwayọọ wee na-abanye n'oge ọkọchị ka onye isi otu nsonye ọkụ na Anambra steeti bụ injinia Martin Abule ji wega n'ihu onye ndị nke bi n'ime steeti a ndụmọdụ ka ha malite n'oge na-esụchapụ ahịhịa bụ nke dị na okirikiri ha iji wee gbochie nkesa ọkụ ọgbụgba. Onye nta aka anyị na-akwụ maka gburugburu bụ Blessing Uchendụ ga-ewetara gị akụkọ a n'uso. Injinia Abule bụ onye mee ka amata nke a na mgbakọ nzukọ ozi nke igwe okwu redio nke a kpọrọ Issues, ebe isiokwu ya gbadoro ụkwụ na igbochi ọkụ ọgbụgba na okirikiri anyị. Ọ ga n'iru kwue na ọ dị mma ka a na-asụchasị ahịhịa ndị gbara ụlọ okirikiri ebe a na-azụ afịa nakwazi ebe niile dị iche iche iji wee nye aka gbochie ọgbụgba ọkụ ọbụna dịka oge ọkọchị na-abịa n'ike n'ike, ọbụna n'ụzọ a ga-esi wee gbochie ya bụ ọkụ ọgbụgba. Ka Injinia Abule duru ndị mmadụ ka ha gbaa mbọ na-egbuchagasị ahịhịa ọbụna ihe ruru 12 ma gbakwa mbọ hụ na ha na-agbanyụgasị ihe ha ji esi nri akpọrọ silinda, dọwakwa ya n'iro, gbanyụọ ọkụ niile ka wee nye aka gbochie ọkụ ọgbụgba iji wee nyekwezi aka wee chekwaba ndụ na ngwongwo. Injinia Abule dụrụ ndị ahịa nakwazi ndị nwere nnukwu ọmahịa na steeti a ka ha gbaa mbọ na-abịa ọzụzụ ma na-enyekwa ndị ọrụ ha ọzụzụ otu o kwesịrị iji wee gbochie gbatagbata ọbụla. Ọ ga n'iru kwue na ha dị njikere oge ọbụla n'ọrụ ha n'ihu na egbochiri ihe gbasara ọkụ ọgbụgba na steeti a. Ọ gakwazi n'iru wee wepụta akara ndị a ma ọ bụ na enwe ihe gbatagbata ọbụla gbasara ọkụ ọgbụgba nke bụ 090-770-44410. Site n'Ọka, abụ m Blessing Uchendụ maka akụkọ ụwa ABS.